abia muyo ariza ni anam yabansu anaigwa ariza bukanam odanam igwani akpubuma iye kogwa ọbịamli mwere olu na ome kaiga ajiri a ndị kwu na sọnde bịa gwanị ama kike n'ụwa na-egwe nne m ama kike n'ụwa na-egwe nne m agwa enu ije enu asamala nna o abụ na mụlodogwu na-abịa ka anyị na-agwa mama nwụgọ o meleme onye nna n'onu ife anyị agịgị na mmụ eze na m ife anyị obodo nsogbu isi nwanne nne na-enwe ite mba anyị ji egwu agwa Mrs. Augustina agwa alọkuru okechi karapla nwe na mmụọ nne nna Sọnde dike na nna m kụra ọ kele nọ nwanyị o jere n'ọra ma nna m ebe bụ ka ọ nụlụ nwanyị erozinu na ọ bagara ọ nụtara nwata nwanyị ogwe ezinụlọ mmadụ kọrọ ọkọngwọ na mmụọ ọja n'ọra m etiti ọba nụta nwata nwanyị ode nwe na-atọ obodo anyị na ịmalị Chukwu nyere ogologo ndụ ya na-arụ isi ike ba na-ebi n'udo na be nwere esemokwu Chukwu keligoziba otu n'ime isi ọ mụrụ nwata nwoke mbọsọ na mụnwa bụ nwa na-anwụ na-eke mmiri nọ n'ezi obulu odogwu obonye ya bụ Sọnde ọkụ anyụ na mamụ odogwu n'ime mụnwa daluo na ọ mụsịrị Sọnde o o metiri yes otuli m ọzọ ya bụ nke ngwọla abụọ ọ bụrụ n'ụba aka ka ọ mụsịrị ụba aka o metiri yes otuli m ọzọ nwa mụta Chinedumo anị ogwu Kenegwuni ọmụta Blessing iwu eko Sọnde nwe gụba akwọ ọgwụlagwọ na Kogi steeti dọrọ na ịhụ ọgwụ na Kogi ọgwụlụ praịmarị ya bụ n'ime Kogi ọgwụsịrị praịmarị ya bụ n'ime Kogi ọ batara Nsugbe ụla Nsugbe Emeka
ebe ahụ ka ọ na-egwu sekọndịrị skuul ya bụ na Nsụgbere ụla ọ gụkatakwa na Nsụgbe mgbe o ji n'elu anya ọ bụ na ọ dabarọla ya Sunday nwe n'aba ndị n'obi onwe ganụ na akwụkwọ a na-akpọ Trinity Model Secondary School no ebe akwụkwọ dị finish abụọ ọnwa chọba akala aka ya mgbe o ji chọba akala aka ya o jele gbana bolu gbagide bọọlụ ọ bụrụ akala aka ya ịmalibe Sunday na-agwa n'agwa Chukwu kele ụwa yarọ ka ngeji mee ka mvụzi akala aka m ya bụ ibe Sunday na-ebe n'agwa mgbe o jere pụsị gba bọọlụ ọ kpọrọ mama ya na papa ya na anyị ga-enwe elu o nwere ibe na-ekwu basa nwa m hụ onye ka nnụnụ ọ sị na mmeje amị maka na a na-akpọ m dike abụ onye na-edu ọnya mamịa na papa ya kpakpọlịa nwa m ilili tụrụ n'anya n'obi dị mma nwa m na-eje n'olugo mgbe eji ekwu okwu a Sunday nwe gba fọm n'anya mgbe o ji gbasịa fọm a onwe dabalị ya Sunday bụla akpị ya wejebe trenin kerebe o jiri trenin n'anya ya bụ na Abuja mgbe o ji megide trenin o mele 6 months abịa nwee pụta ibe onwe dabalị ya onwe lụwa amị olugedela amị ọ kpọrọ mamịa na papa ya ibe nnekwu mmeji obodo oyibo n'ego adịrọ na mmiri na ọ bụ sawo n'ọbịa ka anyị na-eje mamịa na papa ya bakpọlịa nwa m n'anya n'obi dị mma na ị ga-agba visa n'olugo mgbe o ji gbasịa visa Sunday nwe naba Lagos steeti nwere njibe otu egosi mee ka o jebe obodo oyibo anụ okwu ke na-ekwu obele oge kero na ebe anyị na-anọ na Sunday begolu ebe o je n'obodo oyibo ya bụ n'Indian ọ bụ onye si welcome n'Indian ọ bụ pioneer brede nwali ọba onye mụdọrọ na mụ oge nwanne ya dio pioneer dalụne Sunday nwe lụbọlụ n'obodo oyibo osi ibe nwe lụbọlụ n'obodo oyibo ibe nwe gaba ọhụma ịmụ Sunday dịka ema kike n'ụwa
n'ụwa na-ekwe nne yo amakinye n'ụwa na-ekwe nne yo akwa enu jere mama nnago anụ okwu ka na-ekwudeli n'anyị bịa na gọọma ọ bịala oge onwe mela ụba ka akwọ ụlọ n'obodo oyibo mana ụba ka nọ Naịjirịa ụba ka nwe ebeli ọdọgbu n'India ogwe ego miliki na-elio ego nwa amama ịghọta ụba ka nwe soro ụkwụba ọ bata n'India enwezukọ ya ọlụ ya bụ ibe a na-alụ n'ọlụ ụba ka nwe malụ ọlụ egwu baka erikọ nna obele nwe ego na-akwala ugwu odogbu n'India obele nwe ego na-akwala ugwu agbala nwaanyị n'India ọdọgbu unu ka na-akwụla egwu ahụ ebe ezi na nwanne m deli mmụọbụ ebe anyị nwa gị nne m nne na-abụọ ibe na-agalịwa ọfụma mgbe ibe ji gaba ọfụma mgbe abụ ka na-eji ya arụ omeleme ndị ahịa arụ a anwazọba nne ndụ azọgidego nwa bụ ndụ n'obodo oyibo ya bụ Sọnde wee mebe investment ụnụ n'India wee lụ nọ na Naịjirịa ya bụ na kọleji akụnụba onwe ndị n'ụwa n'ọkalakalị n'anya ndọ na-enyela aka n'aba abalị ụba Sọnde ọkwanyụ anyụ ego ikolobịa kwani aka ị na-eli ọkụ ikilisi be Sọnde anana ebe agbaji onu ada mgbe o ji lụsụ ụlọ wee sị ka ọ kpọnata nne ya ọ bụ na mgbe nọ ya na-esili ike ịmalibe Sọnde na-ekwu onye bụ Sọnde dịka ọ si n'oge ji ọkpa ya nwee bata Naịjirịa ka ọ bịa ka ofu nne ya bụ nne mụrụ ya n'afọ mgbe o ji bata Naịjirịa wee bụ nne ya wee bube nne ya n'ọya Sọnde n'ime gị bụ ihe eme nke bọdụ abọdụ kwana onye kere ụwa kwana aka ka ọ dịzi n'ozu ogidogo nne ya ọ bụ na ọnwụ na-eli ego Sọnde kalibu ya onwe ego ọ bụ na ọnwụ na-alụ nnọ Sọnde kalụlụ ọnwụ nọ ọ bụ na ọnwụ na-agba moto Sọnde kali moto ọnwụ onwe bụrụ moto jebe obele oge ọ bụ na nna ya nwụgo aịtọ n'akwa mgbe nne eji nwụrụ n'anya ọbọdụ na chive dịba mma ọbọdụ na chive dịba mma
asịrị gbapụta ile baba mmadụ akpali n'ọnya mmeli nke a n'anya na omeli nke a erezi obi na-eme nke mmadụ meli kwọnị aka ị na-ekwu ya bụ na unu elozogo na na m utili iwu n'ọnya si asị n'anya na ị ga-egbulu ya ewu ya bụ ewu asị na asị kụtago ada o nwere ebe ị ga-ekwulu okwu a ọmetụ ịnwụ alụsị onye dị ndụ na onye nwụrụ anwụ kwanema na-abụ na-ekpe ikpe Veronica o ji dịda ndị asị asịzikwana ọ bụ ndị Igbo so n'idika ị ga-anụ nwaanyị ka ọ ya nụ unu ebe ọ ga-ebi njọ gị mi ga-ebi ya moto nkọ ya gba njọ gị mi ya gba nwa bụ moto maka na akali aka na ọ dị nwa n'ọbịa akaba ji kwujọ ya ọmọgọ gị mee ọgọ gị Sọnde dịka agwa rọpụra oke ejikwa n'onye mọlọgọ elotere cha wesị na ịma mezi ọgọ melụ ọgọ gị gaba n'ọbụ gị na chi gị ịkpa Sọnde dịka ema akike n'ụwa na-egwe nne o ema akike n'ụwa na-egwe nne o akwa enu je enu mama nwụgọ aiga mgbe Sọnde ji bata Naịjirịa ọ sị nọ na anụ nwaanyị ọnwa chọwa nwunye yaraba bụrụ nwunye ọhụrụ na ọ bụ na m igwe anamụ ebe ahụ ka ọ nụrụ nwaanyị ya bụ na famili Okechukwu Ọkọngwọ ya bụ na m igwe anamụ ebe ahụ ka ọ nụrụ nwaanyị yaraba nwunye ya bụ Chidimma asa mmalụ obi dị ya osodiamakwụ alụo odoziakwụ na ya adị Sọnde sụọla kana ka nje ekene na nwanne ya ya bụ baka nwanne ya odogbu n'India ego mmiri ka ọ na-elio ego nwa mama ịghọta ka nje nwale kana ka nje kene Chinedu ego m Sọnde na-ekeneba onye ego m onye ego m nwa mama ọbịala nwa n'anya na ị ga-adị ka ibe gị o na adị m na nlọ ijebe obodo oyibo ilu obodo oyibo ị ga-echeta ekwe m mụọbịa anyị nwa gị gị Sọnde sụọla kana ka nje Canada ba nwanyị ya bụ Blessing
gbara okoro okechi blessing na-adio n'ọgwa Sunday nwanne gị n'ọbụ ya na-ekene gị agbala n'India nwanyị nwa narịa agbala n'India alụ ezi maka Oluchu nwanne Oluchu na-ekene ego gị Oluchu nọ ya dele gị mma na mụ nwa ya bụ star mụ na nwale kanja nwale kana kanja ekene onyinye Chukwu nyere mmadụ n'ụwa onyinye dị n'ụdị onyinye Chukwu ọgwa Sunday nwanne gị ya na-ekene gị biko ka nje nwere ekene ka nkene mmesoma Chukwu ya bụla zụbọ n'ụwa ọdụdụ nwa alụ n'ọdị ọma agagwa na ndị asentị maka na ọnya sịla asị n'anya na oyibo ewu agbala nwaanyị n'India alụ kama akike n'ụwa na-egwe nne m agwa enu ije anya mara ka ya m ụwa ije n'ụwa dịba mma Sunday dike ọbịala nwanne adịyo anyị tụrụ ka ọkwanụ anyụ aya ka mụ Sunday dike ọnya mme power Sunday dike ndị Igbo dobe na-agbalị izu n'anya nne mmiri adịghị mma maka na onye ji ego ji okwu maka na o ji ego ji power ka nje nwere ekene ka nje ekene ọbịa mma ya bụ ndị ikwu na Sunday ọbịa mma mmadụ kọrọ Ọkọnkwọ Sunday na-ekeneba ọbịa mma mmadụ kọrọ ka nje ekene ọkwa ọba mmadụ kọrọ Sunday na-ekeneba ọkwa ọba mmadụ kọrọ daalụ ne kanje kenu ude mezugo ude muo ude mezugo eze maka chibotu ya bụ mmadụ kọrọ Ọkọnkwọ ọgwa Sunday dike ya na-ekeneba Sunday n'ime gị bụ ihe mee ezi maka Sylvester ya bụ mmadụ kọrọ Ọkọnkwọ Sylvester ọgwa Sunday dike ya na-ekeneba kanja nwere ekene kanja kene n'ụba aka ya bụ adị mgbanwe oje maka na igwe ọ ga-abụ njọ adị mgba Sunday dike ya na-ekene gị maka na ogbu oge n'anya na ọ bụ njọ
dị mgbanwe ọja nke na-anya Sunday na moto nke bụ pilot ya tọrọ ego mmemme Sunday n'anya ka obodo ya mma agbala n'India onye ọcha kanje nwere kana kanje kene onye egbuchio mmadụ kọrọ kọngwọ onye egbuchi mmadụ kọrọ kọngwọ ọgwa Sunday dịka ya na-ekene gị biko mụrụ Sunday dịka ọ na-echebe ego m odogwo n'isobịa odogwo n'ịmame ịkọlọbịa kanje nwere kana kanje kene n'ụba aka odogwu n'India ego mmiri ka ị na-elio anyị maalị na-ekwuru mmadụ na nkete o nwere ibe na-eme n'ọbịa ka eji kwu nwa bọnya egwu mmadụ na nkete aja mbela ka ọ ya gbuo Sunday onye na-ekelu mkpa onye na-akọlụ mkpa n'anya na ọ na-eme ya maọbụ onye ka anyị na-agwa ya bụ nne m Augustina abụ m ụlọ ọmụmụ ọ na-agọ nne m ụlọ Sunday dịka mkpụrụ obi ya n'anya anya zuru ike ya bụ na be Chukwu ema kige n'ụwa na-egwe nne o ema kige n'ụwa na-egwe nne o agwenu jenu ema kige n'ụwa na-egwe nne m ema kige n'ụwa na-egwe nne m agwenu jenu samala na ngegwonye yibia nna m gbara ọkpụrụ okechi anyị si gị nweli ndidi nke chịkọta ụmụaka gị nke gbadobe anya ọnụ ụwa yokwu iwe sọlụwa ọma ndị ga-eme ibe dị mma ogwokwu ga-ekwu uche ya onye egbuchi ibe ya ajụta mba ema kige n'ụwa n'ote nne m ema kige n'ụwa na-egwe nne